the ills of yesterday. You cannot right the wrong of yesterday by denying them, to show that of a truth that you want to make amend, that you want to do better. You must first of all accept your wrongs. Yes. You can't run away from your responsibility. You must own up to your responsibility. You must own up to Ebi Meta hair. Yes. That is the only way you can do better tomorrow. That is the only way you can do better tomorrow. Or by continuously denying the ills of yesterday. Yes. Very evil. Very evil. Imagine the impunity. Had you any deny Ife do very obvious. Ife do very obvious. Priska Shimbono Ndoro, I greet you. Yeah? Ife do very obvious. Akola ye na akụkọ. Aye nụrụ ya na akụkọ. Aye mano meleme. Nyaga a group of people ya monitor yesterday. Choka ha gwala tọrọ ha. Ha chọrọ ịgwala tọrọ ha. We brand and the ancestors ha niile. Ha we will send. Amamonye ha na azọ ya azọ. Because only share about this video, share this video. I want to have a live broadcast. The best thing you can do for us is to do what? Is to share the video. Share the live video. Ekugo nyu bolone. Yodana. Koya why na ko na aba. Maximus Patrick ezigbo mmadu. Ezigbo mmadu adịrị official. All na ebata this broadcast. May I something. Ima that thing here may I share this broadcast. It is very important. It is very, very important. If not important, share this broadcast. Ma like it can go through that video post on Ototo. But before then, ma like it for at least more people here at this broadcast before I go niru. Everyone okwu say, indeed, lies have short legs. Is it not clear now? Ukwase cannot stand the test of time. Yeah? Unu choroku unu make owe wuru na ndi nna ha na ha will sent. Even Keta muna go sent. Keta muna go sent. Ụmụ anyị na-abịa n'ihu yeji wee pụtazie kwuo na anyị niile will sent. Ọkwa among mụ na yo today ka anọ wee nweta ndị a na-egbu mmadụ gagharị. Ọkwa among mụ na yo ka esi wee nweta ndị na-ele nwanne ha. Among mụ na yo ka esi wee nwee ndị ekperima na ndị ohi. Among mụ na yo ka eji wee nwee ndị ndakpo na ndị na-adakpo nwunye mmadụ. Among mụ na yo echi niile nwa yo ma nwa m ụmụ anyị tonute. He decided to qualify all of us as sent. No way if I melu ko we wuru na ha na live up to their duty. Need praise as their forefathers, as their ancestors. Eh? Why go no unu na Facebook ah? Why go no unu na Facebook ah? Na this life mo na you. A lot of people egbu no munne ha. A lot of people egbu na many people gbuo papa de yori. A lot of people na adapu mmadụ adapu dike nya wolu ha. Ụfọdụ self a lot of alụ with a generation nke aya na emegodu. Alụ generation nke aya na emegodu keta karịla akali. In the next 50 or 60 years onwezi onye pụtalụ na-ekwu ife n'ime generation aya mere. Ndị nọ mgbe aha na-ekwu na disrespect anyị na ha akwanyela anyị ugwu na ha regard anyị. I helona. I helona. Ejima very clear.
ada agbaga ya agbaga nke ahụ isoho na ndị a na-agbaga da agbaga ịghọtago nke ahụ isoho na ndị a na-agbaga agbaga. It is very evident and very clear na ndị Igbo enwere nete nduka osu na ala Igbo ha na-agbaga ya agbaga. Ife dị very clear na mụ na afọ ya afọ today. Injustice nye ka generation anyị ha tolitekwakwala ha bụwakwa that particular ubinya that particular ife adụrụ mma ha na-edie. Denial is never a proof that you want to do better. Denial is never a proof that you want to do better. Yes, Emeka Nwanna, yes, of course. If you call me a professor, I will answer. The first thing to show that you want to do better than if you made yesterday is by accepting the areas where you have failed. Acceptance. You must accept where you are wrong. You must accept where you have failed. You must accept anywhere any negative impact. You must accept them. Your continuous denial of them will show that you will even do worse than you did yesterday. So no wonder from our generation today, epụta mmadụ a na-asịgo na ife niile ha na-ekwu ndị nna nna anyị ha merụ na-eburu ha eyebo. Onye ebulu ha ana m ajụ n'ụnụ onye ebulu ha na ha na-egbu mmadụ wee fiba alụsị family ebe mere eme ka nkụ na-egbu mmadụ wee fiba alụsị family ebe mere eme ka nkụ na-egbu mmadụ wee kee ike n'obodo family ebe mere ka nkụ na-egbu ejima egbu kịta ụmụ ejima ewuru n'ọnụ ha kọọlụ ka ịnụ mana ụmụnne anyị abịa na Facebook a na-atụ ụga kwaja na ha atụ ụga na-eghe na frying pan na-eghe na potato. Why not? Thank you very much, channel of truth. Why not generation na here na-eme worse than even our forefathers. Even for generation na here iri anụ mmadụ for this our generation. Iri anụ mmadụ na ụnụ ụfọdụ atọnụbo into carnivorous animals na-eri anụ mmadụ. Echi niile onwe onye kwurie mmadụ apụta sịrị ekwusi n'efe ahụ na na-akparị your ancestors. Ọsịkwa nka you mention one family. Ọsịkwa nka you mention one family. One family melugono. One family melugono. Jee na video m postu n'ụtụtụ na ya anụ families no afa mmadụ no afa nwaanyị egburu ejima 7 set of twins ọmụrụ 14 boys akpọrọ afa the woman kwa afọ obodo ebe osi ụmụ ejima ya kwuru okwu kpọrọ afa ha gbaa afa ha ebe ha bi gbaa afa father save ha. A lot of people na comment section comment ya confirm one ha ma that father. Yes, na father rescue a lot of ụmụ ejima. Na father awụ onye ọrịa. Ozo ezo. Mazimus Patrick sịrị, I will mention eziokwu ada ezo. Na alụ ndị otu anyị na-eme tata. Na alụ ndị otu anyị na-eme tata. Echi niile onwe onye kwuru ihe mmadụ apụta bụ isi na-abịara ịkparị anyị. Kedu ife ọjọọ a na-eme generation anyị aha emeta because na anyị chọrọ ka anyị na-emere ife sọrọ anyị ka ọ ghara inwe somebody ya dakụjụnata anyị. Mazimus Patrick sịrị it happened in my own family. Hello White na Maximus Patrick say it happens in my own family. Ogodo na video post n'ụtụtụ ni decide na ya wash here according to you people maka problem na-enwe ebe unu no una ama ho una ya chima from January to December unu na sound like a broken record. Una na repeat one thing after the other. Mmadụ ya do one question 100 times whether ni negotiate answer
or a clue to that question on Ajo, he will keep asking that question like a broken record. I posted a video, even right here, even they made this broadcast. I can refer back to that video, even post through. Ebumwejima Kolo, the story of how they survived. They mentioned the name of their village. They mentioned the name of a Reverend Father in school. They mentioned the name of a woman. Ama Obuda. Ebulumu 7 set of twins, 14 boys. They mentioned a lot of names. It is left for you to go back and go and verify. Problem you just verify. Nkono. Maximus Patrick, I have a proof 100%. It is not in doubt. You want to go? It is not in doubt. It is not in doubt. Onye ona na agbage na ekwulu onwe. Onye ona na agbage na ekwulu onwe. When I share this video, share no this video. Your people are not sharing this video, and I don't know why. When I share this video, you are not sharing this video. All the share about this video, kaba metuaka ki share this video. You want to go? Oh na agbapusi nda afọ na share no that video ka nsia na akuwela aba. Godwin Mexico. Omo you don dey add o. Na mo onu nni ka na eri no onu. Ogwono oliko obuo. Franco wala bi. Yeah. Okay, Maximus Patrick, right away. Abobata in Ozbo. Hey, couldn't add. Couldn't add. Send their request by yourself. You gotta go. Our wife for the mago. You gotta go. Hey, that video tolomo mbem folie. That video tolomo mbem folie. Ade uchizu kwaka. Ibe Valentine, I greet you. Even abogujuma anyawo. It was we manite. Decide yaka. Ki ife ni no dola anya na aye ma no omele eme na Ndi Igbo. Eh? Ha decide yaka ha twist ye. Ka twist ye. A lot of communities buried people. Yes. Emeka one, that is another one. Yeah? That is another one. Ifeni na miru na Ndi Igbo. Bagaria. O nwere ebe mma eniri mmadụ na ndụ. O nwere ebe mma eniri mmadụ na ndụ. Ịda otu ya bịa ka mkpọrọ uje na family ya hiro na that family. Ka that family confirm ọlụ na eniri mmadụ na ndụ. Gosi location ebe eniri onye a na ndụ. Ka ifo na agbagado. Ndị mgbe gboo mere alụ. Generation a ya na-emekwazi alụ kwa nwa. Mana ndị mgbe gboo mere alụ. Ha akpala ebe ewu si efu. Yes. Obroko na a lot of arụ ha melu. Na ndị generation a ya eme. Mana ife dị iche n'oge nke ha awụ no insurance ya. Makwa ife wu na ife awụ iwu na ya deme eme. Yes. Nwata pụọ eze enu. Kedu ka esi ekwu. A lot of symptoms ya wụ mekịta. Asị na nwa agbakarị ya ejie. Ome mgbe ahụ. Wuru nwata je tufuo na ajọ ọfịa. Nya ka ha pụtara kịta. Mana ndị okenye nọ ya agwacha na anyị ife mere. Nya ka kirikiri ụmụazị dụka ndị seti anyị nọ ndị gbagotara kịta. Wee decide ya na ha ya aka ndị okenye wee mara ife. Na ha aka ndị okenye wee mara ife mere. Ha dị na ire osu.
ha deny igbu ejima, ha deny ini mmadụ na ndụ, ha deny iji mmadụ wee hiwe alụsị, ha deny iji isi mmadụ wee ni ndị eze si na ndị ọcha bịa tụrụ ụga ahụ one ndị ọcha tụrụ ụga bụ anyị ife awụ ife mmelu na village si anyị, and anyị fụrụ ya kolokolo n'anya, anyị fụrụ ya kolokolo n'anya. Ịghọtago? So ana m eche ka ndị Judas master, because ọgwụkwọ ma ha ya agbagha, ha ya esi agụgọ, ọgwụkwọ maka ha ya esi agụgọ, ha ya esi agụgọ. Ịghọtago? Ma ha ma na-arị njikọ ọgwụ